nyekwara na efe kịta akụ isi na ụlọ m bụ 500 million afọ ka ị mara ebe ebe m na ebe m gwara anyị taa ụlọ agabuzi na ndị mmadụ Jpac and Sirota ụlọ agabuzi na ndị mmadụ ụlọ agabuzi na ndị mmadụ biko mba tupu m eti aka n'azụ kwetago na ihe agha agafu ndị mmadụ ị na-eti pipụl na prejọ isi ọ bụrụ mma na nnọkọ ihe anyị niile ikwu otu ihe sọ ịmara ibe na-ege ụlọ ya tupu ya mabụ so agụgụ mgbakọ ị na-ele mabụ ị na-ele mabụ ka ị na-alụ ụlọ were nwayọ ndị ụmụ mmadụ eme eje n'anya ihe na-abụọ were nwayọ etizi n'ụmụ mmadụ na prejọ ife na-aba Jpac ife ya dị promote ihe nchọka na-epromote ogo ife ụmụ Igbo na-alụ wee na-akpata ego ụdịfaka ya dị promote ụdịfaka ya dị showcase afụgo na ibidogo ime ihe yiri ife ahụ ya ka dị showcase na ebe a na-atụ bọndụlụ ego ebe a na-atụ ego ebe a na-eme nka ya prejọ ka ị na-eti ụmụ yes na showcase ebe a na-atụ bọndụlụ ebe a na-atụ ego ebe showcase be ife onye na-alụ were alụta ego ka ụmụaka fụ na onwere ihe mmadụ na-alụ nke ụmụaka ghara ide eche na onwere ọgwụ agwụrụ n'oke ite oke nke ọzọ maka abịa na ị na-egosi sọ ebe a na-atụ ego ị na-egosi ebe a na-arụpụta ego ụmụaka kpụ na onwere rumu na ọkabọọdụ na-adị ego a na-eme gwụrụrọ do you understand? Mana problem anyị na-enwe na this media kịta bụ ipost other factory mmadụ ebe a na-arụpụta adị produce something they will not share it. Oge nke ha na-aga I may share mana ịbụ ha n'ebe atụ ha n'ego tụ ego so our people should help us. Also maybe this society. Our people should help us. It's okay. Okay, man, I feel the net favor America. Ego strike ama onye ago nke oje gosibe ebe a na-arụ ọrụ na-arụpụta ego. Gosibe ebe e were ụmụaka n'ọrụ a na-arụ ọrụ a na-arụpụta ego. That is what is advisable. Ka mbụ nke ka mma. Abụ m onwe nke mfu igosi n'aka bụ ụbọchị a. This is the only factor. Only have motivation. Yes. Motivation I'm having the egusi upon the leg and fair. Bubble keep if I'm hard wall and now we see them money. Okay, when I read the message, Gosimo Yama will keep the way at the Gosimo, I have that profile story. Because I have not broke it. If I would Yahoo can if I would kidnapping can if I want to have a will, never pass my son and a book it. No. So, no good see people now, no showcase people's handwork. On ya, they motivated. Umaka, Haman only Hana, where I take it. When I just jump, boy, you go see factory, you go see a banner alone, no go see colors of bundle ego. Umaka, na ha roll to pay away at ego. So I have a also you're not bought prices or not boy, yes, or million and a billion, and I have to anything. You all the Umaka, la hola. That's all day. Umaka 16 years, 18 years, and not talking more tire, but not on tire. You know, because what are you changing you? But changes are good. Only good and woman want to have a moon. Then it's sheer country money and business somebody. Of course, they want to real high here. Because what are they supposed to advance company in Igbo? How do you see? I had after all, oh, yeah, buy. Oh, yeah, bro, yeah, number. Oh, yeah, bro, you know. But if you had a better to go boom. And why is it take a one? Come over there, then we're going deep. We're going down under. What are you talking? No, you follow. Yes, now stop what you do. Igbo State, I did Imo State, I did See, I want to pull it and they pull. Ego Nigeria, we go Igbo, we Ghana, Igbo, we Ghana. Oh, very cheap, you just run on the kid and I'm
anyị niile bụ ofu enweghị ego nke dị iche enweghị ego nke dị iche yes that shows now come close that shows now that you boy a blogger with a feel na governor ada for your post senator ada for your post personality ada for your post can afford but you can never comment yes so also that comment I say to my work in the bụ ndị jobless. Now I was surprised I made such a post quite alright amara m no ọ na-watch cha but see ya nwere ike efu enwere ike ikere ekere ọgbaghị nkịtị ọmaghị ha ji gbara nkịtị no post yi mere dị against his wish ọgbaghị nkịtị ọ dịka onwe ihe na-esere ekere na Igbo ya esi bụrụ nwaanyị na-asị enwere ego Anambra na ego ndị ọzọzi ego ndị Anambra please ka m yọọ mgbaghara na ekwusila m ego Anambra ka m yọọ biko conclude ka m yọọ Igbo because with due respect, enweghị ego Anambra enweghị ego ndị Nigeria ego the same currency ka a na-eri 1,000 to 1,000 ọgbaghị iche so I've taken correction. You know I'm a kind of person that I take correction. Amara na ihe chiema kpọrọ m ka ọ dụọ m ọdụ of which na-akpọkọ m maka ndị mkpe akpa ego of which na nwere ike m mere maka ndị SARS na ya na-eche m ntị izizi ka m buru akpa ego afọ izu a aka na-abịa eme m chịkọta m so biko ndị Igbo ana m ayọ n'udo enweghị ego Anambra na ego ihe were bụ ego Nigeria and we are spending naira and naira is naira so o nyere m ndụmọdụ and I have taken the correction so ụgwara bụ nsi ewere m iwe ndị ewesara m iwe aka mgbe nwụrụ nwoke we are bound to do mistake man the problem we make mistake I correct and will you take the correction and that is what I'm here I've taken correction promise not to my bond again but if I never occasion of my body very bond I do the he just not focus only on that okay you may say get to beg ụmụazị je ihe anaghị ekwubusi onwe ha kpọrọ ọkụ ọrụ si wee dị let me tell you ama what it took me alahụrụ m na chọp for years agwara m bọ ịlahụ na chọp gbaa ọsọ afịa lee retail si retail baa wholesale si wholesale baa importation si importation wee baa manufacturing enwere stages enwere the track record nọ dị ya mana ụmụaka bezie unu na-echi oke esi oli bọndụlụ ego eche ha na ịpụta ha n'ụwa igube bọndụlụ ego abụzie ha vulnerable uto ndị ụmụ dibịa ụwa ya anụ na-asị anụ nwere ya abịa emere adọba ite ahụ ego a na-agbọsịtazi for wia ego eprint na ebe focus on ife a na-arụ aka ọrụ pepụl na-arụ na-egosi ya ka ụmụaka ma na-arụ ọrụ wee kpata ego biko mebe na etu a bloggers kwụsị na ego Anambra na ego Igbo ego niile ego onwere nke ndị Anambra adịghị iche ka m na onye ọbụla gbaba mbọ rụọ nwee ife na-alụ oke ite bụ scam onwere ihe dịka oke ite ụmụaka 15 18 20 years jenu jee chọọ ife unu ya alụ onwere ụmụaka anaghị agụzi akwụkwọ ụmụaka ife ọzọ na-ewutekwa ụmụaka na-eche ụmụaka na-agụ secondary school ụmụ ya adụ serious ka ọ gụọ akwụkwọ na-eche special center o eji wee nene WAEC na-echezie WAEC na special center bịazie defend ihe egwuru you can't defend it mana ama m oge a gụrụ akwụkwọ otu esi aba edugide akwụkwọ anyị were ụkwụ wee na bọket mmiri oyi ka anyị wee ghara ịlahụ ụra wee gụba akwụkwọ prepare for exam ụmụaka na-emezi ya today a na-echezi special center a na-echezi oke ite a na-echezi this na-echezi that better listen jee check o nwere video m mere ebe 2-3 years ago ebe 3 years ago against oke ite ife a na-ekwu today I made the video counseling people against oke ite na o nwere ihe dịka oke ite anaghị arụ ọrụ o nweghị ihe dịka ya n'ọwayo ndị dibịa na-egbu ụmụaka ijezie asị weta nne weta nna ilewuzi ife ndị a chebazie ka ego ahụ dị ego abịa ọ bụ na dibịa ya afọ na ejechi ya n'ihi egbu ọgụ ya ọsọ ya ọgbapụ ala ihe amazighị ị na-eme iwu nno ime ịchọta kụzibe dibịa ahụ ihe amazibe bikos ọ bụ na ogbuo na awayo nke a fọ ego ya na so see rise here against all this type of nonsense ọ naghị enyere anyị aka na ụmụaka anaghị ejezi bọyị n'ezi today ụmụaka anaghị ejezi agba bọyị eji wee mara ndị Igbo foundation business ndị Igbo other world na-eṅomi na-ereti as number 1 human capital development n'ụwa
o so na nọmba 1 mana ụmụaka na-agbazi bụ a na-efuzi na 5 years 6 years abụ igbu oge west ebe e nwere oke ite ya bụ iweta nna ume nachafere. So we have to rise against this, and also ndị ka ife a na-akpa ndị African movie amụrụ ụdị movie a na-eme maka movie a ha na-emesi wee na-egosi na onwere ọgwụ ego eme nka na people ebelivo n'eziokwu, ụmụaka ebelivo n'eziokwu eje na-apịtọ isi aka na ya. No, ndị fada ndị nke dị fada akpa ndị pastọ ndị clergymen, let them preach against all these things in their altars. Let them preach. Ọ bụ ha eweta ha ego iwere ego development nke ịmawaka ya ịjụọ ego ị na-anata ndị a kedu ebe esi wee weta ya, because ụmụaka fụkwa na onye na-eme ihe dị etu a na-eweta ụdị ego a ndị clergymen na-anara ya si ya mmaji kwuru mmaji ebe o si wee pụta mmaji kwuru mmaji. Ụmụaka fụ ụdị ihe ebe ọ bụ na o si mmaji kwuru mmaji, ụmụaka na-afụ ụdị ihe ahụ ha ya asị so na ihe a bụ ihe onye a na-eme bụ ezigbo ihe ka eje mee nke ebe ọ bụ na ndị anyị pụrụ asawa spiritual father, spiritual this and that na ha na-asọpọtụ na ekpere ndị ụdị ndị ekpere. Not all of them anyway, mana enwe ndị bụ na ha preach against that. Let them rise up. Ihe niile abụ everybody ya agbakọ aka ọnụ wee nụba ọgụ dị na ya ka ma na ya zọpụta ụmụaka anyị, ka ma na ya zọpụta all this new generation, you know. So sie ike biko Jpac ichenji ịma na ha ịbịazi ebe mbọsọ ọzọ agbachie gate